ụwa mgbede ka mma ụwa mgbede ka mma ụwa mgbede ka mma ụwa mgbede ka mma. Igbo bụ Igbo, ekene m unu. Nwanne anyị nwoke kụrụ egwu Mike Ejiagha ọ sịrị na ụwa mgbede ka mma, ndị agaghị edupụta m agụ ewedu na mụ mmụọ. Ọ gaghị adịrị anyị otu ahụ. Chineke na-ekwekwala ihe ọjọọ n'ebe anyị nọ. Ụmụnne m na ụmụnna m, oge eruola mgbe ahụ anyị ga-ewetara unu ihe emume nke anyị kpọrọ nkata abalị. Ya bụ gịnị? Tọọ ntị n'ala ka ị gere, maka gịnị? Obi ụtọ gị na ihe mmụta ị kwesịrị inwe na ya bụ emume bụ ihe na-amasị anyị n'obi. Mana ka o si wee dị, ọ bụghịkwanụ naanị mụ ga-atinye ọnụ na ya bụ emume. Enwekwara nwaada chapụrụ achapụ na-emesi ihe ike, nwaada Igbo m tinyere anya na mmiri wee leruo anya ọfụma, wee kpọrọ bịa si ka mụ na ya wee tinye ọnụ. Ma ndị Igbo bụ Igbo, eji m aka na unu agachala ebe unu gara, ọ bụ n'ịzụ ahịa, ọ bụ n'ịrụ ọrụ bekee, ma ọ bụ n'ịgụ akwụkwọ. Nke ọbụla onye gara, eji m aka na unu gara n'udo, lọta n'udo. Ụkwụ ahụ unu ji wee gaa, ọ gaghị akpụ unu. Nke unu ga-aga echi, Chineke ga-ewetara unu ihe ọma. Ya ka anyị na-asị, nọnyere anyị na akara isi mbido TV na gịnị, na akara mkparịta ụka soshal midia, YouTube na Facebook na Twitter. Agakwala ebe ọbụla, maka gịnị? Oge ọbụla ị pụrụ na ihe ị gaghị mụta, mana tinye anya, maka gịnị? Ihe anyị ji wee bịa riri nne. Anyị nwere emume a n'ụdị nkeji nke mbụ, nke abụọ, nke atọ. Ya bụ, agakwala ebe ọbụla. Anyị ga na-akụpụtara unu nkwa egwu. Ọ ga-abụ unu na-egere, unu na-ekwe n'isi, ndị mara agba na-agba n'ụkwụ. Mana ka o si wee dị, ọ bụghịkwa naanị ya. Na-esi na nke ọbụla na-eme ka gịnị? Ka ijisi ike, jisi ike n'ọrụ, jisi ike na agụmakwụkwọ, jisi ike na ịzụ ahịa. Maka na gịnị? Ọkwa n'ịzụ ahịa ka eji mara ndị Igbo. Ebe ọ bụla onye Igbo nọ, ma ọzụ ha ahịa, nwekwara ihe ọzọ mara ọ ga-eme. Ya bụ na gịnị? Na nkata anyị ga-akpa tata, anyị tinyere anya wee sị na ihe ọbụla na-amasị ndị Igbo, ihe ọbụla na-eme ka ndị Igbo bụrụ ndị Igbo, ya ka anyị ji wee sị ka anyị tinye ọnụ tata. Agakwala ebe ọbụla. Maka gịnị? Maka na ka m gaa ṅụtụ obere mmiri wee kwachaa akpịrị. Maka gịnị? Ọ bụ na m hapụ akpịrị m, ya kpọọ nkụ, elekwana otu m ga-esi wee kwupụta okwu. Ya bụ, agakwala ebe ọbụla. Anyị na-abịaghachi. Igbo bụ Igbo, ekene m unu. Daalụ maka ịnọnyere anyị. Dịka m si wee kọwatara gị na nkeji nke mbụ, m si na anyị ga-atinye okwu ọnụ, okwu bara uru, okwu gbara akpị, okwu gbara mkpụrụkpụ. Maka gịnị? Otu o si wee gbasata anyị bụ mmadụ ụwa. Ya mere m ji wee si na elekwana onye ga-enwe ụdị akọ na uche ga-enye anyị ihe a chọrọ. Wee tinye anya na mmiri, wee họba, wee họpụta otu ọmarịcha nwaada Igbo na-emesi ihe ike. Nwaada Igbo tinyegoro aka n'ụdị ihe dịgasị aṅa na ọnọdụ nkịtị, wee gagide wee bụrụ mmadụ tata. Ya ka m ji esi anyị abịala. Mana Ada Igbo, ka ime? Ndewo. Ana m ekele nwoke, na-ekele nwaanyị, ma na-ekelekwa mmadụ niile, ma na-asịkwa aha ọfụrụ anyị nọ, ọ ga-adịrị anyị na mma site na amara Chineke. Ise unu anụnụ ya. Nwaada Igbo chapụrụ achapụ, aha ya bụ Nnena Okoro. Ọ ga-adị m, ọ ga-amasị m ka anyị mee gịnị? Ka anyị tọọ ntị n'ala mgbe anyị ga-atinye ọnụ na ya bụ okwu nke anyị jiri bịara unu taa. Na ị ga-enwe ihe mmụta pụrụ iche. Ị nwekwara ike ịnụ ihe ịnụbe na mbụ, ihe ga-ewetara gị ọganiru n'ihe ọbụla chedoro gị iru. Gịnị ka anyị si ka anyị wetara unu tata? Ihe bụ isiokwu anyị ji wee bịara unu tata bụ nke gịnị? Nke anyị kpọrọ ọmụmụ nwa, nke ndị bekee kpọrọ child bearing. Ya bụ gịnị? Ị ga-atọ ntị n'ala mgbe mụ na nwaada Igbo m kpọtara ga-atinye ọnụ na ya bụ okwu. Maka gịnị? Dịka ịmụ nwa si wee gbasata nwaanyị ọbụla na nwoke ọbụla tozuru ịlụ di na nwunye, ọ ga-amasị m
ka gịnị ka ịtọ ntị n'ala maka na nwoke ọbụla ọ bụkwanụ nwaanyị mụrụ ya, nwaanyị ọbụla ọ bụkwanụ nwoke tụbara ime ya. Ya bụ Adigbo ndewo. Ya bụ ọmụmụ nwa, ka ihe a ga-asị na ọ bụ ya bụ ọmụmụ nwa. Ịma na ọmụmụ nwa bụ ihe m ga-asị n'ọdụtọ. M ga-asịrị n'ọdụtọ maka mgbe ị mụtasịrị nwa gị, mụsie nwa gị, fụ nwa ahụ ibu n'afọ for 9 months. Mgbe ị mụpụtara ya, anwụrụ ị ga-eju gị obi maka na iburu nwa ahụ 9 months gị mụpụta ya n'onwe gị. So ị na-afụ nwa ahụ, obi a na-adịghị mma, gaa na-enwe obi aṅụrị. So ihe m ga-asị na ihe ndị ụtọ, mana ọwụkwa na ọ dị mfe, ọwụ ihe ndị izi, mana gị na-afụkwanụ nwa ahụ, obi ọ na-enye gị obi aṅụrị. Ịmụta nwa dị ụtọ. Njụkwa anụ gị ka o si atọ, ka ihe ọ na-atọ ka ya. Dịka ka m si kwue na mbụ, ịfụ nwa ahụ ịmụrụ, ma nwoke ma nwaanyị, mgbe ọ na-eto, ọ ihe mbụ m ga na-enye gị obi aṅụrị. Ma gị na-ahụ ị na-eleta ha anya, ha na-eto, ọ ihe ga na-enye gị obi aṅụrị. Ya ka m ji si na ihe dị ụtọ. Daalụ. Na ya bụ ihe bụ ọmụmụ, kemgbe a ga-asị na nwaanyị etoruola ịmụ nwa. Ịma ajụọ m n'uche nke m dịka nwaanyị, mgbe ị na-afụ nsọ gị kembụ, ya ka m ga-asị na onye ahụ n'orole ịmụta nwa, onye ahụ gakwuru ya na nwoke mmekọ, ọ ga-adịrị ime. Ifugo ya. So nsọ nke mbụ pụtara na nwaanyị o toruola, uche gị dịkwa ya. Ihe a bụ ihe ụfọdụ na-amaghị. Ọ ya mere ọ na-eji ada ha mberede. Oge ụfọdụ na-asị na-eburula ime mkpuke, ọ maghị na nsọ mbụ pụtara na o tozukwala. Uche gị dịkwa ya. Dịka ịmụta nwa si wee dị, ọ bụ gịnị kpatara, ka m jụgharịa ya n'ụdị, gịnị kpatara ọ na-abụ ọ bụ na nwaanyị lụọ di ma ọ mụtabeghị nwa, ọ dị ka ọ bụrụ mmadụ? Ọ bụ gịnị kpatara ya? Ma ihe nọ n'ime ịmụta nwa bụ sọ Chineke ka ọ dị n'aka. Mana ọ bụrụ na nwaanyị nwere nsogbu, ma ya na di enwe nsogbu ịtụta afọ ime, ihe m ga-asịkwanụ ka ha gaa mee bụ ịgarụ ụlọọgwụ. Otu esi eme ya, ịgarụ ụlọọgwụ ka ha chekie onwe ha, ka enyoo ha ahụ, mara ihe kpatara ya. Ọ bụghị n'osi mmadụ, n'osi nke nwoke n'aka ma nke nwaanyị. Mba, ọ enyocha ha ahụ, mee ha test ka kwesịrị, ha mata ebe nsogbu ahụ si bịa. Unu anụ naanị anụ, maka na ụfọdụ ezinụlọ ebe a na-achọ afọ ime, ọ dịka ga-asị na afọ ime efuru efu. A ga-achọgide esemokwu esi na ya pụta, nwoke na-aba, ọ dịka ga-asị na ọ chọrọ ịdọta ụlọ. Nke nwaanyị a na-achọ afọ ime, ọ dịka ga-asị na afọ ime zoro n'okpuru oche. Onye makwa na ebe afọ ime nọ, maka na otu ọbụla osikwa na-adị na achọgide afọ ime, achọgide ruzie nke na ezinụlọ nke nwoke na ezinụlọ nke nwaanyị bịara na-atinyezi ọnụ. O nwekwara ike si otu ahụ esemokwu esi na ya pụta, ntisa nwekwara ike si n'otu ahụ pụta, mana ọ gaghị adịrị anyị otu a. Ọ ya mere eji esi na-atọ ntị n'ala ka ị na-egere, ka ị na-amara otu mmiri si wee na-abacha opi ụgbọgịrị. Nwada, ụfọdụ ihe na-emegasị n'ala Igbo tata, ọ na-abụ nwaanyị mụọ nwa ajụba ọ mụrụ gịnị. Ọ dịka ga-asị na ọ bụrụ nwa ka ọ mụtara. Na ịmago ya bụ ihe bịara gbagharị. Ajụjụ ahụ ndị Igbo na-ajụ, o nwere nwa karịsịrị ibie bụrụ nwa? Ma ọ bịa n'ala Igbo, a ga-asị na nwa nwoke
nke kacha ịbara uru. Mana elekwe ya anya ọfụma otu si zụọ nwa gị ka ọ ga-esi bara gị uru, ma nwoke ma nwaanyị. Ilesi anya taa, nwaanyị na-akarị ịba uru karịa nwoke, ma gị n'anya n'ụwa otu ihe niile si aga. Ine ya anya ọfụma otu si zụọ nwoke ma zụọ nwaanyị ka ọ ga-esi bara gị uru. Ọ bụrụ na o nwere nwata nkachi bụ uru. Nke a bụ eziokwu. Amụta nwa ajụba amụrụ gịnị. Ọ bụrụ nwa nwaanyị iru nwere ike gbagọọ nwoke, ndị ezinụlọ na-asị onye ga-anọchi obi. Ọ bụrụ nwa nwoke, onye ọbụla enwe aṅụrị, a na-eti ịgba n'ọnwa nwoke, a na-abịa afa obiechina. Mana dịka nwada si wee kọwata, ọ na-abụzikwa ụmụ nwaanyị na-aka emesi ihe ike n'oge dị ugbu a. Maka gịnị? Ụmụ nwaanyị na-aka enwe obi ọmịiko n'ebe nne na nna ha nọ. Ya bụ gịnị? Ị nụrụla na nke a? Ka m jụkwa ọzọ, ọ bụ gịnị kpatara na abịa mụtacha ụmụ n'ezinụlọ, ụfọdụ enwe agwa dịgasị aṅa, ụfọdụ ka agwa ha na-amasị nne ha, ụfọdụ ka agwa ha na-amasị nna ha, ụfọdụ ka ọ na-abụ ha mee ihe ọbụla ha mere, ọ dị nne na nna ka sị nwa nke a ka ebe o siri bịa. Mekatara ụfọdụ a na-asị ajọ nwa siri Owere ba nne ya afọ. Gịnị na-ebutekarị nne maọbụ nna ịhọrọ bịa nwee ịfụnanya n'isi otu nwa karịa ibie? Ọ n'eziokwu ụdịka ha ahụ na-eme. Ihe m ga-ekwu ụdịka ha ahụ na-eme, but ihe m ga-ekwu gbasara ụdịka ha ahụ ma di na nwunye, otu unu siri zụọ kembụ ka ekwesịrị ka unu siri zụọ aka ibụ, ma hụkwa ya anya the same thing. Ha ahụ mmadụ ha ncha, ụmụ niile unu mụchara unu nwa n'anya. Ịnụnanya anụ. Nwa bụ nwa, onwekwanụ nwa a na-asị na nke a ka nke ọzọ ma nwee abamuru. Ya bụ gịnị? Nwa ọbụla ị mụtara, jidesie ya ike, zụọ ya, zụpụta ya n'ụdị pụrụ iche. Maka gịnị? Amaghị nwa nke ga-azọchitere nne maọbụ nna ya n'oge ọdịnihu. Igbo bụ Igbo, unu afụnanụ ka anyị si wee tụgharịa tinye ọnụ na ya bụ okwu nke tata. Anyị na-asị gị agakwala ebe ọbụla. Maka gịnị? Anyị na-abịaghachi. Igbo bụ Igbo, ekene m unu. Anyị echietekwala azụ na agba nke atọ. Dịka m si wee kọwatara unu na mbụ, okwu anyị jiri wee bịara unu tata bụ nke anyị tinyesiri ọnụ. Afa m bụkwanụ Maazị Anselm Okwudili Ome. Dịka m si wee kọwatara unu, nwaada Igbo na-emesi ihe ike, mụ na ya nọ na-atinye ọnụ na ya bụ okwu. Ada Nnena Okoro, kenee ndị be anyị. Ndị be anyị ana m ekele unu. Ịhụnanụ ka o si dị na nkeji nke a, anyị ga-atinye ọnụ n'ihe gbasara ya bụ nwa ada. Ka ọ kọwata kenere anyị ka ya o si wee zolie njem gagide wee bụrụ onye ọ bụ tata. Na-asị nwada nnọọ. Biko ewekwana iwe, maka na onye fụ gị ọ dị ya ka ya bụrụ gị. Mana ọ gaghị abụrụ inwunu gị, because ịmago na otu ịdị akpụkpọ ahụ gị, naanị akpụkpọ ahụ gị dị ka ga-asị na na-etinye mmanụ kwa ụbọchị. Ihe niile wuru samara Chineke. Ọ bụ ihe ndụ mfe. Na amara Chineke ka anyị ji aga. Ami. Maka na o nwekwere mgbe o nwere ike mgbe ị ka na-azọli ije, mgbe ị ka na-ebido ya bụ njem, ọ dịka ga-asị ka ihe a ga-eji udo onye a wee mee. Anyị ka na-agakwa. Anyị ka na-aga. Biko ewekwala iwe na ya bụ njem ije ụwa. Ka m jụọ gị, kee ka isi wee zọlie ya bụ njem? Ka ihe na-arụ? Ihe m
na-eme owuwo ama m ihe onyonyo na-eme film emego m anọgo m n'ime different types of movies ke m nọ n'ime ya otu m si bido mụ wasị ama m na m nwere that gift imenwu film but Chineke mere ka m mara ụdịka onyinye o tinyere m n'aka o nwere ụbọchị m na-aga ọrụ n'ụtụtụ ahụ so mefụ ndị mgbakọrọ ha gbakọrọ amami ha na-eme masị oke ka m ngagodu fụ ihe na-eme n'ebe ahụ mafụ nọ ndị film and ihe a ka m na-emewu na ka m emebu mkpu na mgbe m nọ na school I na-aga different locations, I mean auditions like that. So asịkwala na m ghọrọ gị okwu mgbe ị sịrị nọ ihe na-emebu na school ọ bụ na primary ka ọ bụ secondary ma primary o ma secondary o ma mgbe m bara higher institution ihe a ka m na-emebu na school. In fact, I were a drama group. I na-agagharị ma ọ chọọchị ha na-eme program ha ma invite. So tahụ ka isi aga mgbe m ji gụcha ha ma hapụ ya si na onwe ihe m ji eme amakwa na m ga-eji ekpatakwa n'egwu taa so ka ị wee fụnata si gba amaghị m na m ga-eji wee kpatakwa n'ego taa ifugoni ya ihe ahụ akara ahụ o jiri bịa ụwa mebi mgbe ọ na-ebilite o chere na onwe uru ọbara now ọ ya na-enyezi ya anyị nwada ya bụ njem ime ihe onyonyo ejije dịka m si wee kwu na mbụ onye efughị otu ede ọ dịka ga-asị na akpụkpọ ahụ a na mmiri amabeghị ma ọ na-anwụ achabeghị ya na ya bụ njem iburu onye bụ tata ka ihe a ga-asị na ya bụkarịsịrị ihe ọgbata uhie nwere na ya bụ njem ajụjụ ahụ o nwere ebe ajụrụ m dịka ajụjụ ahụ masị oke all locations ma o nwere location ị ga-aga ha sị na ha ga-enye gị nri ka ahụ wasị ị ga-ejiri ego onwe gị ego akpa gị ji setụrụ onwe gị ma ebe ị ga-ehu ụfọdụ ha kwete gị nkwa si na ihe a ga-emere gị ma gị bịa ma gị ruo mgbe ị ruru ebe ahụ ya nwere ihe ọzọ ka ị ga na-afụ so ụmụ ihe ndị ahụ niile mere na-enwe discouragement na-eme film ewekwala iwe maka na dịka o si wee dị ugbu a ị ga-asị nọọ ime ihe onyonyo ejije họrọ gị ka ọ gị nwa họrọ ime ihe onyonyo ejije maka nọọ ihe m fụrụ n'anya ihe m nwere ka m si ihe ndị oyibo si nọ passion ime film bụ ihe m chọrọ ama m otu m ga-esi kọwata ya but ọ ihe m nwere passion n'ime ya ọ na-atọ ka m na m na-eme film ya ị nwere ike na-eme film iri nri ị gaghị echeta ifugoni ya ụmụnne na o mewe film nke a kpọrọ onyonyo ejije iri nri bụzi icheta na ya na-eribeghị nri nke ahụ agwụlaga nwada biko kọwatara anyị mgbe ị bidoro ya bụ njem ime ihe onyonyo ejije enwere ndị jiri kọọ gị ọnụ dịka ihe a ka ị ga-arụgide wee bụrụ mmadụ ịkọ mmadụ ọnụ maka ụdịke ha o juru eju ma ụmụnne m ma ụmụnna m ha ejicha kọcha m ọnụ si na skuulu m gara n'onwe ihe m ji eme na ozi fim ke m fesiri onweghị ihe ha akọghị m n'ime fim a but taa ha na-asọpọtụ
ekenere m Chineke maka nke ahụ. oke ịnụgo n'ihe o kwuru na mgbe ya zọliri ya bụ ije na ụfọdụ ivu na ụmụnne onye kwuo okwu ya sị Nnenna ihe a ka ị ga-emegide wee bụrụ mmadụ, mana otu o si wee dịrị tata na enweela ihe ịrịba ama na-egosipụta na gịnị ọ na-eme ọfụma, ndị ụmụnne were kwanụ na-enyere ya aka, na-akwanyere ya, na-esonyere ya na ya bụ ihe ọ na-eme. Dịka nwa afọ Igbo na-eme ihe onyonyo ejije, m ga-asị na asị gị kwuo, ọ bụ ihe mmadụ ga-eṅomi mmebe soro gị mebe? Ị nwere ike isi onye ọzọ n'akara a na ọ dịkwanụ mma, ị nwere ike ịkpọbata mmadụ ọzọ ka o soro gị mebe ya? Ihe nwere ike ịkpọbata mmadụ, ọ bụ na ihe nwere n'uche ime, m ga-asị gị gaa n'iru, uru nọ ya, gị mara ihe ị na-eme, ọ ga-abara gị uru. Igbo bụ Igbo, unu anụgie ya bụ ihe emume onyonyo ejije nke ọ na-eme. Ọ sị na ya na-akwalite onye ọbụla, ya na-enye onye ọbụla chọrọ ịbanye n'ime ndụmọdụ. Maka gịnị? Na ya bụ akara amaka. Maka gịnị? Ejie wee na-azụpụta ndị mmadụ n'ụdị pụrụ iche. Mana ka m jụọ gị, ya bụ ihe onyonyo ejije, ka ị ga-asị na ọ ihe mgbanwe ọ na-ewetara ndụ ndị mmadụ? Ihe mgbanwe dịka ịmagonu otu wa si wee dị kịta na ebe ụmụaka nọ ma ndị okenye, ka ihe ị ga-asị na o wetarala ndụ ndị mmadụ? oke ihe na-ajụ m na ma o nwere mgbanwe nọ n'ime ya bụ ị na-eme ihe onyonyo ejije, o nwere ihe mgbanwe na ndụ gị ọ na-eweta? O wetara so many things. Ọ gbanwe ihe dị iche iche ọ gbanwere na ndụ m. Ma m na-eme ihe onyonyo a, ọ na-adị ka mbụzi onye ọzọ. Ọ gbanwego so many things na ndụ. oke daalụ maka ya bụ ọsịsa. Ihe ọzọ m chọrọ ka anyị tinye ọnụ bụ na ịmago ụfọdụ ndị mmadụ na-abụ ha gakata ha sị na ya makwanụ nọọ asị na ọ bụrụ ọyị ya nwoke ma ọyị ya nwaanyị siri ya bịa soro ụzọ a, na ọ bụrụkwanụ ụzọ a ka ya kwesịrị iso. N'olu okwu gị, ị ga-asị na ebe ị nọ kịta na ya bụ njem na enweghị ihe dịka ịla azụ? M na-ekpe ekpere ka m na-aga n'ihu, ọ bụghị ịla azụ, maka na ihe m chọrọ ime na ndụ m, ihe m kụtara aka na m chọrọ ime, maka na ihe m fụrụ n'anya ime dịka aka ọrụ. Enwekwa m aka ọrụ ọzọ, mana ihe onyonyo a ka ihe m laikiri ime. Dịka isi wee kwuo, nye ahụnụ na ọ bụrụ naanị ime ihe onyonyo ejije ka eji mara gị, ka ekwanụ ụdị aka ọrụ ọzọ ị nwere? Oke, ana m erekwa ahịa, ma na-ahụkwa maka ndị arụ adịrọ. Ọnwụ na o nwere onye arụ adịrọ, ana ọịwa na-etreat ya, ana m into health care. Igbo bụ Igbo, unu anụ ya, eziokwu na-apụtasị ihe. Nwaada Igbo Nnenna Okoro, ọ sị na ọ bụrụ ọsọ naanị ime ihe ejije, ihe onyonyo ejije, na ya nọ n'ịzụ ahịa, na ya nọkwa na ịgwọ ndị ọrịa, imezi ndị ahụ adịghị mma. N'ụdị aṅaa ka isi eme nke gị? Ụlọọgwụ ka anyị na-arụrụ. O nwere ụlọọgwụ anyị na-arụrụ. Ọ bụ na o nwere onye na-eji ha arụ, anyị akpọrọ ya kpọbata ụlọọgwụ anyị. So a nọrọ n'ebe ahụ gwọọ onye ahụ. Oke, ụlọọgwụ ahụ ọ bụ ụlọọgwụ gọọmenti ka ọ bụ nke ndị
ndị mmadụ nwe achọghị m ịkpa aha. ị gaghị akpọ aha ya maka na ha kwụtabeghị ụgwọ mgbe ha kwụta ụgwọ akpọbazi aha ha nsogbu adịrọ na Igbo bụ Igbo unu anụnanụ ka nwada anyị na ya so nọrịa si kọwacha onwe ka ịkwanụ ihe ị ga-agwa ụmụaka kịta. Ọ na o nwere ndụmọdụ m ga-enye onye chọrọ ịbanye n'ime muvi ma fim, ihe m ga-asị ha wụ ha jisie ike ma wekpere ekpere tinye ya. Ọwụ ihe a chọrọ ime Chineke ga-eme ọ bara ha uru. Ọ ga-abara ha uru n'aha Jizọs, amen. Unu ahụlanụ ka anyị si wee dobiri ya na nkeji nke a, ya bụ gịnị, nọrọkwa na-elela akara isi mbido TV, agakwala ebe ọbụla ka ṅụrụ mmiri wee kwachaa akpịrị. Ana m abịa. Igbo bụ Igbo, daalụnụ maka ịnọnyere anyị, daalụnụ maka ịnọrọkwa na-ekiri ihe onyonyo anyị bụ isi mbido TV. Anyị alọghachikwatala n'azụ na gịnị nkeji nke anọ. Dịka anyị si wee na-akọwatara unu na nkeji nke atọ, nwaada Igbo ajụgasịa ya ajụjụ ọ zara, na-agwakwana anyị otu o si wee zọlie ije na ihe o ji wee bụrụ onye ọ bụ tata. Na m na-ajụzi gị, biko ewekwala iwe maka na enwere ụmụ ajụjụ m kwesịrị ịjụpụtasị gị, ma ị ga-akaba arụ wetu obi zaa ya otu o kwesịrị. Maka gịnị? Na ndị na-elele na-asị ọ ihe bụ eziokwu ka ọ bụ ịmagonu. Ka m jụọ gị, mgbe ị zọliri ije ime ihe onyonyo ejije, enwere onye i gburu n'obi na-eleru anya sị na ya chọkwanarị dịka onye a? Enwere? O nwere onye m na-ele anya na ọ dị m ka m dịka onye a. Ya nwaanyị a na-akpọ Funke Akindele. Onye ahụ m na-ene ebe ọ na-eme fim, ọ na-adị m ka m dịka ya, maka ọ na-enye m obi aṅụrị. Ya wa ke m ji si ihe ọbụla oge wuru m na m chọrọ ime fim, na m chọrọ ịdịka onye a. Elerukwa n'anya ọfụma, iru gị na ya chọkwara iyite somehow. Maka onye mara Funke Akindele ọfụma wee fụ ifu nwaada Igbo anọghị bụ Nnenna Okoro, ị ga-ama na enwetụrụ otu ha si wee yirịta onwe ha. Ngasị nọ maka na unu yitere mere iji wee eme nke ahụ. Ọzọ dịka ibie bụ gịnị, maka na otu isi wee nwee ịmago mmasị na ime ihe onyonyo ejije, na otu isi wee na-arịgoro wee na-ajụ si ka onye a bụ na-etiri gị ịgba ma ọ dọnyere gị aja n'ukwu. Maka na ndị Igbo si na nwa nnụnụ nọ n'etiti ụzọ na-agba egwu, ịma na ihe na-etiri ya ịgba nọkwa n'akụkụ ọhịa. So ka ihe a ga-asị na ọhịa na-etiri gị ịgba? Nne gị. Onye nwa na asị m n'ihe a m na-eme na m jisi ike na-eme ya. M tinye ya uche, tinye ya obi, ma ego, ma ihe niile. Onye nwa na-enyere m aka. Nne mụrụ gị n'afọ? Igbo bụ Igbo, unu anụ naanị anụ. Nne ya ka ọ si nọọ ya nwere adọnyere ya aja n'ukwu were na-asị ya gaba na ọ gaghị ada. Maka na a sị na nwata na-arị elu. Nwanne anyị nwoke Oliver D. Coke ọ kụrụ n'egwu si na nwata na-arị elu na obi na-esi ya ike, nwata na-amụ ije obi na-esi ya ike. Afụgo m na obi siri gị ike maka na nne gị kwụnyere gị n'azụ. Mana ka m jụọ,
aga m asị na ọ bụ naanị nne gị ka onye ọzọ ichere na-adọnyere gị aja maka na isi na ọ naanị nne gị otu anyị si wee na-afụta gị adịghị m ka ga-asị n'ọsọsọ ya nwa a ga-enwerịrị onye nọ n'akụkụ ka onye dị ha ada nwere ihe ndị ọzọ m na-eme na ndụ ọ bụ m nnecha masị maka mgbe m bidoro ime fim a ndị mmadụ sị m ime fim ọ bụ ihe bara uru ọ bụ ihe kwesịrị ka ime nka achọrọ m igosi ha sị na ihe a ha na-akọndem na m chọrọ iji bara onwe m uru karịa nka so ihe a ihe ọwụ m na-echeta mana push harder ka m mee ihe ahụ m chọrọ ime wee ji ya were bụrụ mmadụ. Ma enwere onye kwadoro gị ma enweghị onye kwadoro gị ikpebiela n'ime obi gị na ọ ga-abụrịrị ihe onyonyo ejije nekwa gị nwadị Igbo ọkwa n'ahụ ihe ahụ na-ekwu na mgbe anyị leruru anya na mmiri wee họrọ si ka ị bịa ka anyị karịa ọ dịkwanụ ka arụrụ aka na ya bụ njem ị nwere ike ịlọta mgbe ị bidoro njem a enwere onye ị ga-asị na mgbe m bidoro njem a na ọ bịara sị m oke mụ na-ekọbọ n'afọ a mụ tinye na ya bụ njem enweela onye dị otu ahụ? Dịka ka m si kwue na mbụ m na-anya n'iru ma n'azụ nne m nke mma maka na o nwere mgbe m mere travel mgbe m gara ime fim na Delta mgbe m gara ime fim na Delta meru ebe ahụ ego agwụna ahụ n'aka onweghị ego m ji and onwekwena onye m ga-akpọ si na m n'idiri ego na ha sendere m ego and achọkwa m n'ịgwa my mom na m n'idiri ego so mana ekpekwenu Chineke ebiko so my mom abịa kpọọ m one day nka n'ebe ahụ ya bịa kpọọ m si ma wee enye na-enye m nsogbu ya si masị ya na o kwere ihe m na-enye m nsogbu mana m achọghị ịgwa ya esi gịnị ọwa ego ma ọwa ivu se m enweghị na ya gaga gbajite n'aka mmadụ ka esendere m otu a ka o si sendere m ga m ji mechaa ihe niile chọrọ ime ụbọchị ahụ anyị mechaa fim ma batawa. Wow. Ịhụnụnụ n'Igbo bụ Igbo a sịkwanụ na nne bụ nne onye ejile nne ya gwuo egwu maka na gịnị nne buru nwa n'afọ ya ọnwa ite naanị ndị nne ọ ga-adịrị unu na mma maka gịnị dịka nwaada Nnenna Okoro si wee na-akọpụta ya n'ebe a ifugo na uru nne bara ụba ejila nne gị wee gwuo egwu ya gaziere ndị nne dịka o si wee dị ugbu a ị nwere ike isi na njem ime ihe onyonyo ejije ka ihe bụ ihe a ga-asị na ụkwụ akpọọla gị dịka ịgakọtara gakata ọ dịka n'ịdaruola ala ọ dịghị ka daa mba na mba agazikwa m ka ụkwụ ọkpụkpọ ị nwerela na ya bụ ime ihe onyonyo ejije? Daalụ maka ajụjụ ahụ. M sị na m enweghị ọwasị m chetara mgbe m gara lokeshọn enyere m rol ma nyekwa m ma skript m nọcha n'ụlọ mụchaa gụchaa ma na-emekwa praktis otu m ga-esi mee ya ka ọ dị mma. So mgbe m ji rụzie ebe ahụ na-afụzi ndị mmadụ ka ha si nọrọ ma gakwuru produsa
so okay ka ihe na-emezi now I'm here now ya sị ihe mere wu na ha wegoro role ahụ nye onye ọzọ no ihe mere wu m naghachi na ha ga-akpọ m ha masị ka otu m ga-esi ihe a unu nyere m script ma nyecha m ihe niile ma costume gwacha m costume ga-achọ unu si m na m naghachi na onye ọzọ ewere oge ya oke ka ihe m ga-emenu na onwe ha mere ma ego moto m ihe niile ndị ọsara hapụ ya gawa ọ dị m ka mba akwa bọsa ahụ so ihe ahụ mere that very day mere m ka m ọ fọrọ obere ka m si na m agaghị emezi fim ọzọ besi mgbe m bịa cheta si nọ ihe a ka m chọrọ ime na m nwere passion n'ime ha so na m chọrọ iji eburu mmadụ so ọ bịa nye m courage ị na-agakwa location ọzọ. I never give up. Wow. Ndị Igbo unu anụgo n'ianụ na ihe tinyere okwu na ya bụ njem bụ gịnị na ya kwadochara ịga mee ihe asị achọrọ ka ya mee asị ya na-ewerela anya onye ọzọ mana dịka anyị si anụtacha akụkọ ihe na-emegasị na ebe a na-eme ihe onyonyo ụfọdụ ụmụ nwanyị ka ọ na-abụ a na-asị ha na ọkachasị ndị ntụziaka a na-asị na ọ bụ na ha adịnabe nwanyị na ha agaghị enye ọrụ enwetụla ụdị ihe dị otu a enwetago m ya mbụ andọ ihe na-eme a na-akagbu nke ọ na-eme ma taa afụgo m ya mbụ mana gịnwa asị nwaanyị bụ ịmara ihe na-achọ ị kwesịrị ikwere onwe gị ọnwụ ute ma gị na mmadụ dị na fọ eburu mmadụ mba onye gwa m dike ha ahụ aga m arụzọrọ ha ọzọ ọkpọgodu m sef m ga-aga ọzọ mana ihe na-eme so ya bụ ihe na-eme ụfọdụ ndị ntụziaka ọrụ na ihe mmemme onyonyo ejije ọ na-abụ ha fụ nwaanyị chapụrụ achapụ dịka ụdị anyị nwere n'ebe a ọ dịghị ha ka ga-asị na ha agaghị enye ya ọrụ ma ọ bụrụ na ha na ya emekọbe mmekọ nwoke na nwaanyị mana ịnụ naanị ihe nwa dị Igbo kwuru na ọ dịkwara na otu ahụ na ya gazi arụ ọrụ ahụ maka gịnị na onwunye bari uru kara ọrụ ahụ ya bụ jisi ike maka na ihe na-echere mmadụ aka mgba n'ụwa na ebe a na-arụ ọrụ orika daalụ ọzọ dịka ibie bụ na ị ga-asị na ihe na-enweta n'ọrụ ahụ ọ na-ezuru gị asị m ọ na-ezuru m ọ bụghị na ọ na-ezuru m like that but ekelere m Chukwu ọ bụghị m for now ọ bụghị maka ego ahụ ọ bụghị maka ego m na-enweta n'ime ya ka m ji na-eme ya maka na enwekwa m ụmụ ihe ndị ọzọ m na-emekwa m ji na-sọpọt ogwu so ọ bụghị maka na ego ahụ na-ezuru m ọ na-ezu okay ọ naghị ezu mana ifugonu ka ọnọdụ Naịjirịa si wee debe ihu ma ndị ukwu na-ebe ma ndị nta na-ebe na ihe ọbụla na-enweta nọ naghị ezu mana ọ bụrụ na ị nwere afọ ojuju n'ihe ọbụla ị na-eme nke ọbụla na-abata gị aka ya bụ gịnị ya nwee afọ ojuju maka gịnị ya anya ukwu batara ana ọsọkwa ya bụrụ ego niile nọ n'ụwa ka e bunyere gị ọ gaghị ezuru gị daalụ na ya bụ okwu ọzọ dịka ibie bụ ka ebe ị ga-afụta onwe gị ka m were na afọ 5 na-abịa abịa afọ 5 na-abịa abịa achọrọ m ka ụta m
ka m rutekwa n'ebe ahụ ndị ọzọ nrụ, ndị anọcha n'elu. Achọrọ m iru ebe ahụ. Ana m echesi ka ọrụ ahụ ise sef. Ya na ọ dịghị ọsịsọ. Ọ dịghị ọsịsọ na afọ ise erika. Chineke ga-emezuru gị otu ahụ isi chọọ ya. Igbo bụ Igbo, unu afụnanụ ka anyị si wee dobiri ya na nkeji nke na ya bụ nwaada Igbo Nnenna Okoro. Ifugo ka o si wee tapisia okwu na ihe na-adọnyere ya aja, ọ si nọ nne ya. Ifugonu na ọgbata uhie ya nwechara ka ya si wee gaa ebe a na-eme ihe onyonyo ejije, ọrụ a chọrọ inye asị ya na agaghị enyezikwu ya, ka ekwa n'ihe o mere enweghị nkọwa. Na agba nke mbụ na nke abụọ na nke atọ na ya bụ nchịkọba ihe bụ isiokwu anyị tata, na eji m aka na enwere ihe mmụta dịka ada Igbo si wee kọwapụta ya. Agakwala ebe ọbụla, nọnyere anyị na akara Isi Mbido TV na YouTube, Facebook, Instagram, ka anyị na-akarị ka a na-enwe ihe m. Aha m ka bụkwa Maazị Ansem Okwudili Ome. Agakwala ebe ọbụla, chere ma ṅụrụ otu mmiri, ana m abịaghachi. Igbo bụ Igbo, ekenekwa m unu maka ịka sonyere anyị na ya bụ emume nkata abalị anyị na-eme ugbu a. Eji m aka na ị nwere ihe mmụta dị iche iche site na ọnụokwu nwanne anyị nwaanyị wada Igbo kajara akaja Nnenna Okoro, dịka o si wee na-akọwapụta na ihe dị iche iche site na nkeji nke mbụ rue na nke abụọ rue na nke atọ, na ya bụ okwu tapọnchi anyị ji wee bịa tata, dịka anyị si wee kọwapụta ya. Ọmụmụ nwa bịa rute na nkeji nke anọ, bụ nke ọ kọwapụtara njem ya na ya bụ mmemme ihe onyonyo ejije ọ họrọ na ndụ ya ịdị na-eme. Ka o si wee gbatakwuru ugbu a na nkeji nke anyị nọ na ya bụ nkeji nke ahụ anyị na-emepụta ihe egwuregwu. N'ile anya na elu tebụl n'ebe a enwere igbe, n'ime igbe a enwere ajụjụ dịgasị edere n'akwụkwọ. Ọ ga-abụ nche ya ihe a n'ihu, ajụjụ ọbụla o wetara ngụpụta ya wee jụọ ya. Ada Igbo, uche godokwu ya. Ihe nọ n'ime igbe a bụ ajụjụ edegasịrị n'akwụkwọ. Ya bụ nke ọbụla ị họrọ, m ga-agụpụta ya jụọ gị ya ka asị ịza anyị. Ya bụ nke ọbụla na ihe ga na-ekpe ekpere ya bụ ka ajụọ gị nke ị nwere ọsịsị ya. Maka na ajụọ gị nke ga-eme ka ọhaneze mara otu isi megasị ụmụ ihe dịgasị anya. So Igbo bụ Igbo, daalụnụ na nkeji nke anyị nọ n'ime. Ihe a bụ igbe ajụjụ. O nwekwara ike ọ bụrụ igbe ego, ọ dịpendụkwara ihe ịza. Enwere ike ajụjụ a ga-ajụ gị, ọsịsa gị abụrụ ịsata ego. Igbo bụ Igbo, ọ bụ ya bụ dịka o si wee gbatakwuru na oke, ị ga-ewere otu mpempe akwụkwọ, iweta ya, inye m ya ka ngụpụta ihe edere n'ebe ahụ. Ngụpụta ya, zaa m ya.
Okay. Abịala ha o. Hey, abịala ha o. Eo, Nnenna. Nnenna, ị hụkwara ihe ajụjụ a na-ajụ? Ọ sịrị, ị kwenyere na ihe a na-adịgasị ka ụmụ ndị mmụọ? Ka mụ sụọ ya na bekee, nwere ike bekee enye gị. Ọ sị, do you believe in aliens? Ya bụ, gị kwenyere na ihe a na-adịgasị ka ụmụ ndị mmụọ na-abụrụ mmadụ? Oke, gịnị kpatara na ikweta ha? Mana anyị na-afụcha ha n'onyonyo ebe a na-egosipụta. Mana ọ bụ ihe m kwetere. Oke, ọ bụ na ikweta ha na ha dị, ka ezi ka ha si egosipụta ha. M ga-asị otu awa ebe nne si dị, adịghị m sure na ha ka dị. Ọ na-awụ ihe mgbochi. Oke, nke a gawado. Ka anyị gaghachi azụ na ya bụ igbe. Ka anyị gaghachi azụ na ya bụ igbe, maka na ị ga-azagidekwa ajụjụ a ruo ugboro 5 maọbụ ugboro 10. Tinye aka weta. Enwekwara ike gagide wee weta nke ga-azata ego na ya. Ịfụnanya nke a sị, kedu ihe bụ ị nwere ike ichete na mgbe ị pere mpe ga-abụrụ gị ihe ịrịba ama? Ichechi uche azụ mgbe ị ka pere mpe, ka ihe mere na ndụ gị bụ ihe ịrịba ama, ị ga-asị na mgbe m pere mpe na ụdị ihe a mere na m enweghị ike ichefu ya. Kedu ihe dị ha? Ị ga-echetarịrị, maka na ị gara nursery school, gaa primary school, gaa secondary school. Ya bụ, n'ime mgbe anyị na-agacha ụlọ akwụkwọ a niile, a ga-enwerịrị ihe mere. Ọ bụ ọgụ ka ị lụrụ, ka ọ bụ ticha pịara gị ihe, ka ọ bụ ka ihe mere na ndụ gị, ka ọ bụ nne gị, ka ọ bụ nna gị, ka ụmụnne gị. Echetara m nke ịbịala mgbe m bidoro skuulu, praịmarị skuulu, ịma mgbe ahụ a na-asị ka etinye aka na ntị ka a mara ma onye otoruola, erutego ịbanye na skuulu. So mgbe m ji tinye aka na ntị, asị m na m erube, na nna m kpọrọ m laghachi. So na ọ bịaghachi next time. So mgbe m ji nọrụkwa n'ụlọ, adị enwekwara m ibu. Ọ bụ onye ibu, eyiri nna m. So ma nọrụkwa n'ụlọ, mgbe o ji ruo oge ha ji si anyị naghachite ka abịa debe afa. So 1 week m bidoro akwụkwọ, ama m ihe m mere bọsa ahụ, echetazi onye nkụzi were ụtarị pịa m. Ma ebuli akpa m. Ụbọchị mbụ ị gara ụlọ akwụkwọ, onye nkụzi nke afọ tara ya mmiri. Ebuli akpa m si na ma na-emezi, na ma na-agụzi. O wee akpọgide m, anaghachite azụ. Ọ gbara n'ala. Ihe a mere ndị nkụzi niile gbara so m, onye ọbụla ha fụ m, na ana m emezi. Si mere na ya mpamasị ka ihe mmezi ma kọwasịara ya, ọ sị m ha hapụ nwe ya na ọ sị na na-agazi. So ịma dịka aha m si gba Nnenna, nna m fụrụ m n'anya. So anything na-eme ka m bee akwa, ọ na-achọ ya. So ya sizie m bọsị ahụ, na m nọrụ, in fact bịa nọrụ m n'akụkụ. Onwe ebe ọzọ ị na-aga. Otu mmadụ ga-esi olu ụtarị pịa nwa m, mbanụ, nọ m nọrọ ana. Ma nọ 1 week n'ụlọ. Maka na akụrụ m ihe. Eji m aka na ya bụ ụtarị a pịara gị ebutara gị ụjọ akwụkwọ.
ife niile mere emegburu ma test ha emegbu na class onwe ke m so ha mee so and the thing that bịa mee m bịa dazie na class nke a bụ nke mere eme nke a eziokwu n'eziokwu ọ bụghị ihe a nwere ike ichefu ka anyị gaghachikwa azụ na ya bụ igbe ajụjụ ị ga-ewere otu ka anyị gụpụta n'anụ mara ihe ọzọ ha na-ekwu nwanne anyị nwanyị ogologo ajụjụ nke a bụkwa ọ dị mma ajụjụ nke a na-ajụ si ke ihe bụ ihe eyimegwu maọbụ ihe a ga-asị n'ihe a bụ ihe ndị mmadụ na-achọ imepụta ị ga-asị na ndụ gị na ị chọrọ ka imepụta ya ka m gụọ ya na bekee ka o nwee ike nye gị ọ sị what are the crazy adventures you want to try in your life? ịghọta gị ekita ka ụmụ ihe ị ga-alaike itinyegasị aka ọ na-abụ ndị ọzọ ihe na-eyicha ndị ọzọ egwu ọ na-abụ ha chọọ ime ha si mba ga m emenwe ha mana gị nwa kee nke ahụ kara gị obi imepụta ọ itinye aka enweghị mma m chọrọ ikwu maka nke ahụ ịma enwerecha ọtụtụ ihe dịgasị aṅaa ịmago ọ na-abụ ndị mmadụ na-asị adị m ka m ga-emenwe ihe a enwere nke dị gị n'obi ị ga-asị m ga-emeriri ha nsogbu anọ na ka ọ dị ka anyị abịa taa mana anyị bịara igbo bụ igbo unu afụgonu ka o si gaa ya bụ ajụjụ ọ zakwalanụ nke o nwere ike ịza wee nke ọzọ na-eyi egwu amamụ mana nsogbu anọ na ya bụ ihe emume anyị wetara unu tata na anyị na-asị ka anyị chịkọba ya ebe a maka gịnị na oge abụzi nwanne anyị dịka anyị si wee nụrụ na ọnụ nwanne anyị nwanyị Nnenna Okoro ifugonu ka esi wee tiesi okwu ọnụ ejimaka na enwere ezigbo ihe mmụta na ya bụ okwu anyị tinyesiri ọnụ a sịkwala na ọ bụrụ na ọ dịbere gị mma n'oge ụtụtụ na ọ gaghị adịrị gị mma n'oge mgbede ọ ya mere nwanne anyị nwoke dịka m si kwuo na mbido Mike Ejiagha ọ si na ụwa mgbede ka mma ihe ọbụla ị na-eme gbado uchu na ya na-eme jisi ike kaba arụ ka ị na-esonyere anyị na akara Instagram, Facebook, YouTube na @isimbido TV. Nnenna daalụ maka ịbịa nọnyere anyị ya gaziere gị igbo bụ igbo ana m asịkwanụ na ebe a ka anyị ga-awụsa ọwara maka na gịnị ebe ọkụ nyụrụ awụsa ọwara ada igbo biko kenenu ndị be anyị enwere otu n'ime abụọ ị ga-agwa ndị mmadụ okwu ndụmọdụ ga-egwa ha. Ekenere mmadụ niile na-anụ olu ma ndị na-ele m anya. Chineke ga-agọzi onye ọbụla n'ihe niile unu na-eme. Ihe niile mmadụ na-eme biko dewe aka gị ọcha na ọ bara uru. Daalụ. Igbo bụ igbo unu anụgo n'anụ otu nwoke na be anyị ọ si na aka kwụrụ ọtọ abụrụ chili aka elu ọwụkwana ichili aka elu asị na aka gị kwụ ọtọ mba nọ gị mere gịnị gbado anya na-eme ihe ziri ezi ihe ọbụla ị na-eme ọ ga na-agara gị maka gịnị Chineke nyere maka Chineke nyere maka ọwụkwanụ mmadụ ibe gị ka Chineke ga-eji wee nyere gị aka mana ọ bụ na aka gị akwụrụ ọtọ ọ bụ na ị naghị eme ezigbo omume onye ka onye
ndị mmadụ ga-esi bịa nyere gị aka ihe ahụ ị chọrọ ka onye ọzọ mere gị nwa mere ya ndị ọzọ. Nwadị Igbo like ndị chọrọ isonyere gị na akara mkparịta ụka soshal midia maka ndị chọrọ isonyere m na soshal midia na Facebook unu ga-ahụ Harmony Nnena, then Instagram bụ Harmony Nnena, then ihe ndị ọzọ bụ Harmony Nnena. Harmony Nnena unu anụgo n'anụ. So Igbo bụ Igbo, biko ahapụkwala igwe onyonyo gị bụ isi mbido TV n'akakwa na-elelere ihe ọbụla anyị na-eme. Agakwala ebe ọbụla, maka gịnị? Ana m abịaghachi ka m nwụrụtụ mmiri kwacha akpịrị. Ana m abịa. Igbo bụ Igbo, daalụnụ maka isonyere anyị na ihe emume nkata abalị nke tata. Dịka unu si wee nyoo wee fụ ihe anyị kwurịtara nke tata, ya bụ ihe ọbụla anyị kwuru, nkata ọbụla anyị kpara tata, anyị kwuola sị na gịnị, na ọmụmụ nwa dịka onye anyị kpọtara si wee tinyesi ọnụ na ọ bụkwa n'ihe ọma bụ ihe obi aṅụrị na amụta nwa nọ na-enye ezinụlọ nnukwuteme obi aṅụrị, na ọ bụ nwoke ka a mụtara, ọ bụ nwaanyị ka a mụtara, ya bụ nwa bụ nwa. Ọ bụkwa n'otu isi wee zụọ ya ga-enwe ihe dị iche. Na nwoke enweghịkwanụ ihe na-egosi na ọ bụ nwoke, na gịnị otu esi wee zụọ ya. Nwaanyị bụkwanụ nwa, ọkwa n'otu esi wee zụọ ya. Ya bụ jisi ike na-azụ nwa. A sịkwana na nwa bụrụ nwa gị, ebe ọbụla ịfụrụ nwa gbaa mbọ ka a zụlite, maka na echi dị ime, onweghị onye ma ihe chi na-asị. Dịka mụnwa bụ Maazị Anselm Okwudili Ome bụ onye aka chịkọbara ya bụ mmemme, ana m asị na nke tata na ọ bịala n'isi njedebe. Ebe a ka anyị ga-achịsa ọwara, maka na ebe ọkụ nyụrụ ka a ga-achịsa ọwara. Ya bụ gịnị, jisi ike na-anọnyere anyị na akara igwe mkparịta ụka soshal midia na YouTube, na Facebook, na Instagram at isi mbido TV. Mụnwa bụkwanụ Maazị Anselm Ome. Ebe ọbụla ị ga-anọ n'akara igwe mkparịta ụka soshal midia mụ bụ at Anselm Ome na Facebook, at Anselm Ome na Instagram. Ya bụ gịnị, ya gazie maka ịnọnyere anyị na nke tata. Jisike.